ụmụnne m na ụmụnna m elota n'ọrụ na nwekwarechi ọnwa nnọ nwa nwa mba nnọ awụchasịala nụ m eyo achọọ m igbu oge ọnụ anụ m otu nwa agbọghọ obi akpọ m na fon si m nwa mba nnọ nza ya sị m na otu fan m ọwụ na o mekasacha n'elu n'ala ntị nụkwa ya sị m na nwunye dede ya lụwakwa ya lụcha na o ji ụmụ anọ na ya na ha nọ ọ dede zụrụ ya n'ụkọtụ ha ya gawa ọrụ lo na ụmụ ya ọ ya kukwere na ha nọ ya ka ha nọ na ha bi n'esteti na enwere one mansion arụga n'esteti na ụlọ na ọka nkụ na ụlọ ọ bụ onye gafee ọ ga-elerịrị ụlọ ahụ anya onye gafee ọ ga-elerịrị ụlọ ahụ anya mana enweghị onye ma onye rụga dị ụlọ ọrụ na-aga ọ n'ebe ahụ ọ ya ka ụlọ onu ntara arụgidere arụchaa anya ụlọ ezewuru wụrụ ihe na-aba n'anya ịgafe ị nọrọ na moto ji ụkwụ ihu ha lụlụ for the first time anya ngadụ ya nwaanyị mba nnọmza arụmakwala ụlọ rụcha ndị nwe ụlọ akpakpute n'ụlọ nụta ọ ya ka nọ enweghị onye ma onye kwakputere n'ụlọ ha amaghị onye demand ya amaghị onye demand mana ha na-ahụzi demand ka ọ na-ebu jeep ya na family ya na-apụ apụ na-abata ha sị ga-ewe nwoke nwe ebe a ụlọ arụga na nna na ihe dis family birile di ya na ọ naanị 4 months before ihe na-egbu ya na klom emewe na m leze ihe megenụ ihe mege mkpọtọ mkpọ gbaga n'ọnụ otu ụzụ si atụga na ihe mege n'ụlọ nwanne ya nwoke na ha nọ n'otu mgbede ebe 6 ya na dede nọ na-azụga ludo na nchọkọrọ wụrụ kpọm 6521 na ya na dede na-azụga lido nwunye dede ekwenụ ji fonu ya nọruo n'oche krọs ụkwụ na-apị na ya na dede na-azụga lido n'oge mgbede onye ọbụla lọtachala ya na dede nwanne otu nne otu nna ya ha azụga lido nwunye dede pịgakwanụ fonu ụmụaka gbagakwanụ igwe like ha gwuga egwu ọ ya ka somebody pere na gate bell ya gawa meghe nyụọ ya wụ na very pretty lady dị nnọọ ọcha dress ya well nyụ anya dress onye ka ọ chọrọ ya si biko ya na-achọta onye nwe ebe a ya sị oke ga-agwa dede sọ nwaanyị ozugbo nwunye dede nọrọ n'ọ nwaanyị ya eweta okwe ka ọ mara nwaanyị chọtaga dede si emeghenụ gate ya emeghe gate nwaanyị nọtara abata ozugbo nwaanyị abatara perfume nwaanyị agbara n'ahụ na ọ dịgodị enticing na onye ọbụla every the fact the atmosphere changed a very humble and calm lady ebido gwawa dede na onye a na-ebe akwa nwunye ya sị biko nwụọ nọ nwunye akwụsị hakwala di ya n'ụzọ na-akọ nonsense next time na ya amaghị otu o si nweta nọmba di ya na ya na di ya yere years back that was in the past na ya walụrụ di ya mgbe na-enweghị ihe o nwere na mgbe na-enweghị ihe di ya nwere ka ya matara di ya ya kwanụ di ha lụọ na ya biko gwa nwunye si stay away from di ya na ihe di ya wụ na ex ya na ọ makwara onye di ya mgbe ọ na-ayị ya na di ya wụ a useless man na ọwụghị a nonsense man nọ n'ahụ ezuzu na ọ ya nwa hapụrụ di ya na ọwụhụ di ya hapụrụ ya na ya gwa nwunye na ọ kwụsị ha di ya next time na-ebe nwụrụ na-ezuzu ihe ahụ na-ezuzu na ya ga-eji polisi eme arrest na o filikwara ihe niile ọ na-agwa di ya na di ya pocket gị na ọ wụ center of their discussion na ọ wụ ihe ha ji akpa nkata n'ụlọ na-achị ọchị how the world is na ya gwa nwunye wụọ na nwunye ka ọ nọrọ in her place ọ sị nwanne nwoke ewo na oye nwe ewo na oye nwunye derie ntụrụ aṅụ ọchị fesi ihe fonu nụ ntọrọpịa di ya ajụwa ese ọnụgakwa ihe nwaanyị akwụghị n'ihu nwaanyị nọ ntara nwunye dedi ajụwa ha di ya so ihe dịka gịnị kọkọga na ihe dịka gịnị kọkọga afta ya na mmanya ji ọgwụ megharịa ya anya ya hapụga love ya first love ya na-enweta ha shiri gwe na ha na chi ha ma na ihe ya chọrọ ịgwa ya wụ na ọgwụ ahụ na ofulu ya n'anya nwaanyị mba nnọmza si ka gwe ya na-ele nwunye dede ihe ọkọga shamelessly without fear na-amaghị na-achọghị ịma send gị ọ chọdịghị ịma na mgbe nwaanyị akwụchadị woman so oke na nsogbu a na ya ma na ya ahụ na dat na ọ gbawuru emege ihe o mere na ya adịghị ready fight ya mana ihe ya chọrọ ịgwa ya wụ
na di ya ma ọ na ọkpachapụ anya ya di ga disgrace ya na ụdị ọ na-amaghị ọ na-agatụwa anya na ọ ga-eme na ọwụ ya nwa ga-fight ya mana di ya ahụ ọchụ ga-abịa ga-awụkwana ex ya ga disgrace ya ga-ama ka somewhere na di ya enweghị time for a married woman no one respect for married women. Madam, you are married, stay in your place. No chokwana ka ya giri na ya na die ga disgrace ya na odi ona amagi. Ona ahube before. Nwanyi na ntara tokwe lawa. Ke wo ba ka ntara bia nto baroko. Ya jua nwunye dede si auntie. Ihe ka ogene. Yes, yeah, yes. Now that man, when that mansion, no nwunye we here. That old and that big house. Now onye nwe ebe ahụ ya just chọpụta na ọwụ first love ya the first man ya dated na ntị the first man mere ya mara nwoke no love ya na ebe o mega enyi before nwanne nwoke agara bịa ya gwakwana nwanne nwoke si ya no na ya chọhụ na ha ya na nwanne nwoke na mma mụrụ ya mma ya ekweghị ekwute ume ụmụnne ya niile akwaga kwagara nwanne nwoke wudie taa na ahụ ga na ọgwụ ka ha gwuru with the help of mmanya n'ihi na ote ka ya lọchara nwanne ya nwoke anya agbahue na ya ghọtahụ agwa n'elu ụwa na ya ga-ahapụ that man no ya ga-ekwe na ya ghọtara na ọgwụ na ọkwa ihe Chineke jiri burukwe na destiny butere very close n'ihi na mgbe ha lụrụ ya enwe wote eche locate the guy nwanyị mba nọ mza ọ sị kemgbe 3 days nwanne ya nwoke ekwubeghị okwu mana ihe ọ pụtara wụ na the marriage adịla over na nwanne nwoke hụ eriri red atụsara n'ala ụzọ ahụ ga-aga ha na nwanne nwoke awụghị onye hụ na-eme ihe agwụ akụghara akụkọ ngo na enwe otu ishiri n'okete dibịa nwanne nwoke ga-atụpụ ha na ọ ga na-eze na eze ọ ga-ahụta na ahụ niile wụ nshi na this lady ama ihe aghọtaghị ihe gbabara n'isi na ihe ọ atka mana ofu ihe doro ya anya wụ na ụdị nwanne ya nwere na marriage ahụ adịla over na kemgbe how many days na nwanne nwoke ekwubu okwu ọ tọpụbere nwunye ya ọnụ ọ naghị nakwa ya n'ụbata guys o werele room another room na egoro onwe dị na ya nwa na-enye nwanne nwoke na ya nwa na-asara ya nwe ya na ọ bụla naanị ụmụ ya ka o nwere attention na ya ma na o checha ihe ahụ ọ na-echepụta na ụdị nwanne ya nwere na ya ma dede ya na nwa mgbe dede ya chụrụ this woman by force by fire by force na ọ bịara dị ote nwaanyị na-eji abịa dị o kwerekwe nke na okwu ugbu a na-eji ọgwụ we tell na they feel be insulted ni ahụrụ ya n'ihu ya bụ feel ni nwaanyị akụga na ọrụ ka nwanne nwoke ala mepe ya dara na nwaanyị a fidiri na ọ bụ ịhụnanya nwanne nwoke nwere bụ ọnụ mana ihe ọ na-amaghị asụ nwanne ya na marriage agwụla na asị m demand m ya ga-akwụsị n'ụzọ ga-aganye begetman ya ezigbo ego ha nye nọmba demand ya kwani sendịrị demand message ịmụ nwoke pụọ ya ga n'ụzọ ga-akwụsị ya na-aga arịọ ya bere ya kwadat na ọgwụ ọkwụ ka ejiri gwa arịọ ya demand sole ihe ọ chọrọ ka eme na ya chọrọ ịbịachi na ya ga-divorce this one ya na ya nọ ya akọ ihe na nwaanyị mba nọ ihe nwaanyị kọga n'ọnụ nọ ihe nwunye dede ya gwaga die hai ụmụnne m sị ngwa nyatọrọ m nọmba nwunye dede ka mụ na-ekwu ya ewere fon nọmba nye m akpọọla m nwaanyị ibe m si nne m ya sị ọ nwanne dị nyere m nọmba m ọ sị m ụlọ dị ọkụ ebe niile dị ịwele fuel nwe everywhere ji machis n'aka and n'ime ihe niile ọ sị na-efolo nwaanyị mba nọ ọ gịnị wụ the problem ya sị nwaanyị mba nọ na ya na-ebit chest ya dat na-eji ọgwụ ọrịa ya nsọ nwaanyị ọma ya sị ele mgbe ọgwụ agbafuru m n'anya na mgbe ọ rụchakwara ya na-enwe mgbe ya dị happy kama na ọma how to ya iwewekwe ya na ọmụtọ na-eshi emeka ọzọ nwaanyị be m ya sị nwaanyị ọma ya sị gị mara nne ihe rụrụ mma garịọ ya o gosighị dat na ị nọ n'ụlọ ya agbaga n'ama kama gị na that man nwere something dị unforgettable ọ ga-ekwe nghọta ihe imega ugbu a na mana ị ga-agarịọ dị mgbe ikpere rịọ ya si ya na ya gbaghara n'ụdịrị ihe dị ụta ị ga-emekwa ya ọzọ na mgbe ị hụrụ that man being somebody this virgin being somebody mere nwaanyị na gị na that man ọnụ bịara long way in fact na ịma ihe batara gị na ime na ịdị sorry gaa rịọ ya ma ọ fọzie na okwe mana wụrụ na ị gaghị gaa rịọ ya ihe ịkọga nga na-eji ọgwụ jide m gị lose dị in the nearest future ị ga-anọkwa nkọta ya na o menwekwala ọfụma ị gaghị awụwa n'elu ị gaghị awụwa n'ala adị m ashamed
na ị na-efolo my page na-anụ ihe m na-ekwu n'ọnụ gị lechaa nwoke chere ṅụ ụmụ anọ na-eji egwu egwu hụrụ nwa n'anya ka gịnị gị bi ha ya because of ịhụrụ mansion ị na-amahụ the source of the man's income ị na-amahụ otu o siri kpata ego ya ị ma have this place ma ihe o mere meta ego ya because na ịhụrụ ụlọ ịhụrụ mansion gị filie na aghọrịrị nwa nne ọgwụ agbanwụrụ n'anya the moment ị hụrụ ụlọ ahụ ihe akwa nwoke gị na-ebi ya mụọrọ ụmụ anọ di gị anaghị akọ ihe according to nwanne di gị unu bi n'obi ọma ọ gịnị nwe ihe ị hụrụ ijiri chefuo sosu nwoke a na-ekwekwu ya lụọla nwaanyị gị na-efe n'isi yes ọ bụghị iwu na onye this virgin na ga-alụṅụ all your faith all your destiny chi ga-agba akwana n'aka o nyere na very good man gị tụtụrụ ime ụlọ na-achọ ịgba isi na mgba aja a sị di na-ekwu bụ ọka kemgbe 4 days or 3 days now gawa ugbu a ga-ime kasara gị rute gị egwe na ịma ihe bara gị n'isi ma ihe gị na ya bụ ọlụga gaa ga-arịọ ya o deserve an apology mee ka di gị ghọta na ịdị sorry ọ bụrụ na ebe ahụ n'obi ụnụ nọ rent ụnụ chọrọ ebe ọzọ kwapụ ya sị nwaanyị mba nọ na ya amaghị otu esi aga about it na ya emechara regret wa kama na di ya wụ somebody ya wụ ya arịọghala ya ugbu a na ihe emebie nsogbu a ga-arịọgodi ya first ị gaghị akwa mmadụ aka gwa ya ebe ọ ga-ada ya amazi otu efil gị nsị nwe otu efil gị just that ị hụrụ this man ọ dịla big gị fil na ka iji awụ ohi ya ilega ụmụ anya n'ihu enweghị ijikwa anya oke nta ime anọ a queen in her territory ọ gịnị nwe ihe gara gị trespass ọ gịnị ka ị na-akọ ị mara ebe Chinwede nwere nọrọ ebe ahụ ụmụnne m Chukwu emekwala mbere ya ga-arịọ di ya rịọkwa ya rịọcha di ya jụọ sọsọ that man this virgin ya sị yes ya sị ya na ihe ha kwuru bet ihe ga-eme na ha ga-achọrọ ụlọ shi ebe a kwapụga ọ ụzọ ebe okwu nọ na iwu nwaanyị nọ nga na-elege m ị nọ nga na-elege m ọ gịnị nwe ihe ahụ ị hapụrụ in the past gị hụzi ugbu a ikekwe gị because ọ shine nwana ogbuwele marị gị filie na ị ga-regret there are things you cannot change ị gaghị change akara aka ma ị gaghị change onye wụ gị sị ihe na-ejula eju ya for good emekasa wele onwe na ọwụọ gị gbamikwacha gị bịa nwee reason ije cheta your ex bịa biri na your past gị gbarịcha kpụrụkpụrụ ị ga-eluzu ka iji n'aka luzukwa your ex ahụ once ị hapụrụ nwoke n'uchi ha ego gashi ike o mechaa jide ego gị laghachi ebe ahụ ọgwụ nke na rubbish that is just the truth onye ọbụla kpachapụ anya mara mee ọ ngọ ha m n'ọnụ udo dịrị ọnụ